Akwụkwọ nọ n'oge agụmakwụkwọ Prima nke mbụ bụ Sofia Chizaram ihe ọha kara sitere na ụlọ akwụkwọ amamife primary school dị n'Ọka enwetago ihe nkwanye ugwu atọ zuru ezu maka etu o si wee medebe nnọọ nke ọma nakwa ịbụ nwata akwụkwọ kasị wee mee nke ọma na asọmpi achịkọbara n'ọdịnsa na ngalaba dị iche iche ọkasị ngalaba ihe ọmụmụ mgbakọ na mwepụ. Ya bụ nwatakịrị bụ nnọọ onye ritere onyinye ndị a na asọmpi ajụ aza nke otu foundation Nduka chịkọbara n'afọ a n'abalị 16 nke ọnwa ise n'ime afọ a maka ụfọdụ ụlọ akwụkwọ Prima ndị nke ahọrọ site na ngalaba agụmakwụkwọ isii enwegasịrị n'okpuru ọchị ime obodo 21 dị na Anambra steeti. Ka Queen Anigbogu kọtapụrụ gị akụkọ a. Nduka Foundation na Asubeb bụ ndị jikọrọ aka ọnụ wee merube mmemme ịkwanye ugwu pụrụ iche nye ụlọ akwụkwọ praịmarị nke gọọmenti na ndị ụka nwe na Anambra steeti. Mmemme ahụ dọtara ụmụ akwụkwọ praịmarị, ndị nkụzi ha, ndị ọrụ Nduka Foundation, ndị ọrụ Asubeb na ndị ọzọ nke mere n'Ọka. N'okwu ya, onye wubere otu ahụ bụ Chief Nduka kọwara na ebumnuche eji eme asọmpi ahụ bụ ka o wee kpalite mmụọ ụmụ akwụkwọ nọ na praịmarị na Anambra ka ha wee na-agbasi mbọ ike n'agụmakwụkwọ ha. O kwukwara na otu ahụ bụ Nduka Foundation na-agba mbọ ịnwụchi ụmụaka ahụ mgbe ha pere mpe, kụkwa mkpụrụ ịlụsi ọrụ ike n'ime ha ma nyekwa aka ịkpalitekwa mmụọ pụrụ iche n'ebe ndị nkụzi ha nọ dịka ha na-arụ ọrụ ha. Onye ji ọkwa Head of Service bụ Lady Theodora Igwebe n'okwu ya kelere otu ahụ na ihe a na-emegasị n'obodo, kwuekwukwa ulu dị iche iche dị na ịgụ akwụkwọ n'efu ebe ụmụ akwụkwọ nọ. N'okwu ekele ya, onye isi Asubeb bụ Dọkịta Vera Nwadinobi rụtụrụ aka na ụlọ ọrụ Asubeb na Anambra steeti bụ ndị maara enyemaka niile Nduka Foundation na-enye, wee gwa ụmụ akwụkwọ ka ha were ohere a nweta ọnọdụ ịgụ akwụkwọ n'efu n'ihi na ọ ga-enye aka wee belata ọnụọgụgụ ụmụazị na-ada agụ akwụkwọ na steeti a. Onye isi oche mmemme ahụ bụ Oriakụ Ndidi Oraṅụsị si na ebumnuche asọmpi ahụ bụ ka wee họpụta ụmụ akwụkwọ praịmarị nke kachasị mma wee nye ha ohere ịgụ akwụkwọ n'efu iji wee kwado agụmakwụkwọ na Anambra steeti. Onye jikwa n'ọkwa Director Quality Assurance Asubeb bụ Lady Stella Maris Ezepue kwuru na nchọpụta egosigo mkpa agụmakwụkwọ dị na ndụ onye ọbụla, wee na-ekwu na ọ na-enyekwa aka ogbenye na ọgaranya irikọ nri ọnụ wee dụkwa ụmụ akwụkwọ ọdụ ka ha na-agụsi akwụkwọ ha ike. Chidimma Ọkafọ nke amamife primary school Ọka ka a kwanyere ugwu dịka onye nkụzi kacha mma na mmemme ahụ, ebe Immaculate Nursery Primary School Nnewi tụrụ ugo dịka ụlọ akwụkwọ nke kacha mma. Reverend Sister Maureen Onyeche nke ụlọ akwụkwọ ahụ bụkwa onye akwanyere ugwu dịka onye nchịkọta kachasị mma. Ịkwanye ugwu, egwu abụ nnabata, egwu omenala na ihe ndị ọzọ gasị ka emesịrị na mmemme ahụ. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.